Unu ka anyị na-agbakọta gbanụ unu nwe na wee gba egwu n'ọgba ebe ahụ oge ebe n'aja bọtụ ikolo mgbanọ ndị na-abịa ebe ahụ na ntị na ụmụazị kịta ahụ arụsị ife
onwe iri agbado mma kwanyere onwe gị ugwu tụrụ na-asụ ọsọ obere ije dọ nọ ọrụ na iyi agbado mma wee bụ ine mmọnwụ iji ha gị enye mmọnwụ ezu ezu ọgbaga adịghị ama ama n'oge anyị agba egwu ọbụghị ndị gbara egwu ha gbaa na anyị egbu onwe ha ụkọrọ dike